Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 31. Mgbe ihe ndị a niile gwụchara, Izrel niile nọ n'obodo ndị dị na Juda pụwara wee tipịa ihe oyiyi, tipịa ihe dị n'akụkụ ugwu, tipịa ebe ndị a na-efe ofufe n'ebe ịchụ àjà dị na Juda na Benjamin niile, na Efrem na Manas ruo mgbe ha gwụchara. Ụmụ Izrel niile laghachiri n'ala nke ha, n'obodo nke ha. Hezekaya guzobere mgbanwe nke ndị nchụàjà na ndị Levit, onye ọbụla dịka ọrụ ya si dị, ma ndị nchụàjà na ndị Levit maka àjà nsure ọkụ na maka udo, ije ozi, inye ekele na ikpe ekpere n'ọnụ ụzọ ámá nke ụlọ ntu Jehova. Oke eze bụ ihe onwunwe ya maka ọkụ, ya bụ maka ọkụ n'ụtụtụ na n'ehihie, maka ọkụ n'ụbọchị izu ike, ọnwa ọhụrụ na ememme dị nsọ, dịka e dere ya n'iwu Onyenwe anyị. O nyekwara ndị bi na Jerusalem iwu ka ha nye ndị nchụàjà na ndị Levit oke, ka ha wee nwee ike ịgba ume n'iwu Onyenwe anyị. Mgbe usoro ahụ gbasara, ụmụ Izrel wetara ọtụtụ mkpụrụ mbụ na ọka na mmanya vaịn na mmanụ na mmanya vaịn nsọpụrụ na ihe ubi niile, na 1/10 nke ihe niile wetara ha na ụba. Ụmụ Izrel na nke Juda, ndị bi n'obodo Juda, wetakwara 1/10 nke ehi na atụrụ na 1/10 dị nsọ nke e doro nsọ nye Jehova Chineke anyị. Ha wee tinye ya n'ọtụtụ ikpo. N'ọnwa nke 13, ha malitere ịtọ ntọala nke ikpo ahụ ma mechaa ha n'ọnwa nke 7. Mgbe Hezekaya na ndị isi bịara hụ ọbọ ndị ahụ, ha wee gọzie Jehova na ndị ya. Hezekaya jụrụ ndị nchụàjà na ndị Livayị ajụjụ gbasara ikpo ndị ahụ. Azaraya onyeisi ndị nchụàjà nke ụlọ Zadọk zara ya sị, kemgbe ndị mmadụ malitere iweta ụlọ Jehova n'ógbè ahụ, a na-eriela ihe ma rie afọ. E nwekwara ọtụtụ ihe Jehova gọziri ihe fọdụrụ ya. Maka ndị Jehova, ọtụtụ ihe anọgidewokwa. Hezekaya nyere iwu ka edozie ụlọ n'ụlọ Jehova, ha wee kwadebe ya. Ha bukwara n'ebe ahụ n'ikwesị ntụkwasị obi. O bukwara ụzọ nye mkpụrụ osisi 1/10 na ihe e doro nsọ. N'ime ha bụ Konanaya onye Livayị, onye isi, na Shimei nwanne ya nwoke, onye nke abụọ, Liel, Azaraya, Nahat, Asahel, Lirimot, Lozabad, Eliel, Ishmakaya, Mahat na Benaya bụ ndị isi nke Konanaya na Shimei nwanne ya nwoke, site n'iwu eze Hezekaya na Azaraya onye isi ụlọ Chineke. Korel nwa Imna, Levita onye nche ọnụ ụzọ ámá nke ụlọ nsọ ahụ n'ebe ọwụwa anyanwụ, nọ n'ezi ihe ndị e nyere Chineke n'afọ ofufo, iji kesaa onyinye Jehova na ihe nsọ e doro nsọ. Eden, Miniamin, Lishua, Shemaya, Amaria na Shekanaya nọ n'akụkụ ya n'obodo ndị nchụàjà iji kesaa n'eziokwu nye ụmụnne ha. Mgbe ndị ukwu ma ndị nta, oke ha kwa ụbọchị, ya na ọgbọ ha nke ụmụ nwoke site n'afọ 3 ruo n'elu, na ndị niile na-abata n'ụlọ Jehova maka ọrụ ha, dịka otu ha si dị, ma ọgbọ nke ndị nchụàjà dịka ụlọ nna ha si dị, na ndị Livayị site n'afọ 20 na karịa, dịka otu ha si dị, ma ọgbọ nke ụmụ ha nwoke niile, na nke ndị nwunye ha, na nke ụmụ ha nwoke na nke ụmụ ha nwanyị n'ime nzukọ ahụ dum, n'ihi na site n'ikwesị ntụkwasị obi ha bụ ndị na-ekere òkè n'ihe nsọ. Ma nye ụmụ Erọn ndị nchụàjà, ndị nọ n'ọhịa na n'ogbe obodo, n'obodo ọbụla, ndị ikom ahọpụtara aha ha, nye ụmụ nwoke niile nke ndị nchụàjà na ọgbọ niile nke ndị Livayị oke. Hezekaya mere otu a n'afọ niile. O wee mee omume dị mma, n'ezi omume na n'eziokwu n'ihu Jehova Chineke ya, n'ọrụ niile ọ malitere maka ozi ụlọ Chineke, ma n'iwu ma n'usoro,
iji hụ Chineke ya. O ji obi ya niile mee ya ma nwee ihe ịga nke ọma.